appreciation number nnetili nwezu ọ kpọtara m n'iru ebe agụ polo ndị fa na-eme tinye m n'iru oche eyi n'ezie na ụmụ nwa mgbanye ka o mere usoro ndị ọga akwụghị ego n'akụ soro ọnụbụbụrụ ekene bụ jele nwezu udo omegolu m ife okwelu na si na akwụghị ego n'akụ maọbụ eluigwe Jesus Christ omegolu m ife okwelu na electrocuted. I not charging, I shine. Onye kwụnyere n'ọkụ bụ onye agọziri agọzi. When God gives you a testimony, ọ kwụnyego gị n'ọkụ. Ị na-emepụ ụlọ n'elu ụwa. Chukwu akwụnyego gị n'ọkụ tata ọ bụ wedin gị nwanne m ọ kwụnyego gị n'ọkụ ị na-asa moto fụrụ gị ka ị na-ekupụta nwa ị nọzi n'ọkụ na-asa iri ọga ọ kwụnyego gị n'ọkụ na high tension ka ọ kwụnyere Chikobi ebupụ oteghị onye ife a na-eme nwanne nọ na-adị egwu ụwa gbaghịgharị onye ike apịa aka gị egwu nwanne m nwanne nọ na-agụ akụ ehi adịghị ka ibe n'elu ụwa nwanne nọ na-ebu alili akwụkwọ gị n'ọkụ n'elu ụwa inweela batrị ọ dị ka ya nwa nwee n'ọgbọlọ batrị o nwere mgbakwu pụrụ Chikobi n'ọkụ nnebebe ọ bụrụ ọsọ na mgbakwu pụrụ n'ọkụ fatufuru waya m frozi m waya m n'elu ụwa wee bakwe mgbakwuru nwezi udo n'elu ụwa wee memụma n'ezienu Chikobi nwoke mmụne ma mmala ọka mmụne agụmọye je mọnụ n'elu ife n'onwe ya Saliba, egwu asala ọkụ amala kaligo wanda muma amala saligo wanda muma amala kaligo wanda muma amala saligo wanda muma amala kaligo wanda muma amala saligo magara dị ndụ wetụlụ ugo m ma Chukwu sọrọ kwue asị n'okwu adịrọ m mma n'isi n'ụwa n'ọmụsisi bagetu mana onye timelu eze n'ụwa n'ọbụ onye ahụ ga-echi eze ndị mgbu na-eje na-ajụgharị ese na mmụọ na-achọ ebe ọkụ ga-esi nwunite kafakwụkwọ onye kwụ n'ọkụ tupu ewaghị ahịa ọkụ igwe ebe a na-arụzi n'elu uwe gbasi na onye na-akọmitiri n'ife van na-eme na ọmali ego van na-elie onye na-ekwu okwu n'elu ụwa ọbịa na mmezu ma ọ bụrụ ọnwa ezu n'elu Jesus eprove go hard on
n'ezie Chikobi oji Chukwu ji ibe n'ụwa ka m na-ekwu chimu nọ nwanya ọkwụghego m n'ọkụ ajụjụ na-ajụzi ndị agada gbachiri ụzọ m how market ofu ajụjụ na-ajụ ndị na-efe arụsị n'ụwa m how market Chukwu akwụnyego m n'ọkụ ndị mgbu a na-ebe na-anya ọnyịnya agagharị ndị ego m ụfa na-akụ asịrị agagharị si na agaghị erikazi ma mgbe m na-ata afụfụ n'igolu iru efi na-ajụ ndị asịrị oge na-ata afụfụ nwanyị gwarọ ndị mmadụ na afụfụ merikane n'ụwa akabanyela ụmụaka onye ọgbazalụ oge nnọọ nkịtị kedu ime imelụ m mgbe m nọ nkịtị na-ajụ ndị obi akpọ oge na-afụ taiti na be wezudo nọ n'ebe mgbe m na-eje Thanksgiving na chọọchị unu n'ebe ndị obi akpọ mgbe m na-arụ Angels Field m ota wezudo unu jelebe mgbe m na-eso osi dị na chọọchị m njelebe oge na-kwepụ na mmeje n'ụlọ ụka nnebeluchi malilio njelebe mgbe m na-emerụ oli preya na ọta m dị n'ọlụ na klọb dekiri stripa gas gị oge na-eme dry fasting na Angels Field dị n'ọlụ na jointi na-egbu azụ n'ala mmanya wezudo akwụnye m n'ọkụ ị na-eti mkpu Isaac gwara nwa ya bụ iso na ngozi agwụsigo iso wee tie okokokoko o nwere ibe ihe emenwuzi ode n'ụwa na Chukwu edego ife bala ababago afọ m bụzi Salibo Chikobi akwụnyego m n'ọkụ Jesus Christ oke mmadụ na-amala ọgaranya ife n'onwe ya Salibo Asalok Wanda Muma onye na-anụ egwu nwezudo ka nọ n'ọrụ ọ ga-akwụnye gị n'ọkụ metụkwasị ya obi enwe n'obi na-apụghị eyi mgbe ọ ga-ebido ruo enu ụwa ga-amalele ma ọ kwụnyezie gị n'ọkụ eyi nwezudo na-akwụnye nwezudo na-akwụpụ ọ bụ ya jiji o jide mma n'aka ọ kwụnyego m n'ọkụ eyi chili aka gị elu ka ọ kwụghị n'ọkụ gị ndị akwụnyere n'ọkụ ndị a na-ekiri ekiri ndị na-eme daireto mmadụ abụchi lotan na odogwu nwoke nwa na China nwoke nwa na-edo ọnụbeke na-eyi ochi nwa ya anaghị emerụ arụ n'elu ụwa ngwafịa gị gbalụ n'ọkụ aka lụrụ V-point generator and motorcycle spare parts gị na nwunye gị mama Chinaza gwaya meyi Cynthia nwayọma ichọba kasị mmadụ na pasụ nwanne chọba V-point
maka ịgbaje V-point ịgbaje V-point ịgbaje V-point You are on your own. Oyii gote go V-point piston V-point race V-point carburetor V-point Oyii seal V-point engine block V-point crankshaft wow fanyerikane ọbụrụla na nwanne nwoke anyị nwere isi ọnọdụ na zone 8 shop 149 Our Great Heritage Products, the number one. Never miss it. I will go along one and this all Heritage Brothers. The one I do, I can never grow in all. Here in bag. So what they are? Oh, hey, in a week, even in a walk, go back and then 6 months or maybe old. Also, use the West story. It's why I 10 times or 10 times. I'm just what I have at that time. It's on a tackle, or that. Never mix more young man. Never never bend there. He bend there over here like this. If I have 20 times, I have to do it. One kilo, one I have. I'm on my name in a papa, clear Zega laptop, Toshiba, K battery and half one. Don't have a man, Takuru, or put the laptop back up way and not close to motive and not to change your son. Blum. You don't get below really something. Forget how you have to do again. Well, I'm not trying to do baby. What we need, and the making to see the final. Bakuru. Again, I put here. Well, you didn't need to sick away. I don't know. But you want to have a problem. More than that time. Okay, so that day we see that. I know that. When you're gonna go home to avoid the explanation. Man, I want to get Jagga Womba, the last year. I can meet Robin and Canaan on a can a quarter win. I can even ask you quarter away to be before that. Show you the good win. My brother, also. What's the game working on? Why you would have given this week? This week, I'll change one lady who can't have an against the work last week. I wanted to lose to the Kayana. Wake up one board. To wake up one board is very, very important. Again, don't forget, they will connect. Oh, good. You don't want money in them. Hey, move it on. Ojú rẹ̀ bọ̀ kẹ̀lú tẹ́lọ́. Ẹgbẹ́ ẹgbẹ́ lè ti rí ẹ lórí mẹ́. Wọ́tàwọ́tà ẹ̀. Ọ̀nkẹ́ ewu pẹ́tọ̀rọ̀ ọlọ́ọ̀bù nnọ̀rọ̀ ya pẹ́tọ̀rọ̀ náà ya ẹ̀kùrẹ́ ẹ̀kọ́ náà sùn ìgbìkọ́ ọ̀rọ̀ ya ugbo ụlọ. The grand patron of the Great Olu Brothers. I didn't see him though. I think the club of Nana came with 18 years. The better nine last week I wore you good on a munchie. I thought I didn't know you do it. Never mama let you go date the bed along mine. I found an answer this week. I will post them mine.
Ya kụrụ na-agụ ya ọrụ famili ya ebe na-ele foto na nga ọrụ nke mmanya ụlọ na-agbapụta sasa nne bụ nne ji agara gị ọ ndị ewe ọga na-alarụ east laruo ọ ga laista mpaghara ndị ọga ndị ọzọ aka na na-aba insekuriti ọ na-agba ọsọ ụmụ ụbọchị ọ gara eju eju I want to hear a young guy. I don't like a worker. Very simple. One of our words, you begin a price here each. Why is it in each? You go complete, you together. Hey, oh, yeah. Oh, my brave for that. I can't what was our window again? I have to go get a half water. I can't walk. The heaven evil, Amarega, because you call I can have it's there's all Stephen Agabiga, Ezra and Lolo Stephen Agabiga, Ezra. He can't get our Mona Photo. Mona Hacha, one with you. Before 12 with you. Alright. DJ Steve Eyes. And Kamala and Bemoja, yeah?
Ibu dike ndigorere. Woke mawule tiyo ya. Ano na bwebwe ya na tangiloi. Woke mawwe. Akwaruza nuza barega. Ebuzo na dega iti waria. Uza wede. Wewe nyaza mngalo kwao. Hey! Wale chanu dia wele ya sinula na ya wekorabia. Ikange eze wele abata wonogwa. Anya ubonye onyeze. Oya ubonye onyeze. Oya ubonye onyeze. Age bogene ikenge zawa. Age bogene ikenge zawa. Izo lelo bueruteba. Onye sinoga kwe. Onwe onye ga kume ekworo. Onye ga madiri ga kale. Onwe onye ga kume ekworo. Onye ga kume ikusie. Onwe onye ga kume ikusie. Ihi kwuru na so ya kpom. Alright. Thank you very much. Ona hongezi waya wina. Ezi bohili wanya mwana na mbem hancha wu complete pure. So fuka mmarira biko go we porai. Na nge watching Euro first tag. In a very cold time, I don't have a topper. Number one. But before that, there must be a great drama to welcome this baby official before we welcome the arrival of the parents of this baby. I've already dignitaries in the building tonight. And after that, we have a little bit drama to do before we usher in the voice of this child. Let's go there to the next teacher. The king got into coffee. My president, my boss. How are you? I'm fine, boss. Coming with my senior brother, my senior uncle, Sir, Chief Sir Fumayama. My senior brother, I never won't go over the kitchen on why I did 18 is also for never go for myself. One and one upon for your hair, Miss Yuzu. On a content them money, my condition. That is the arrival of my able shower organ. In the name of Super High Chief, Sir Prince Oduche, he can't do the confirmation. Prince, I'm on my body is used to but I'll get your daughter, you know. I'm going to say, you know, I'm going to see what they say about the market. He goes back like one. Chief will never mistake and I won't be like a pumpkin. And I'm lawyer, sir. I'm lawyer, sir. Bye-bye. There we go, but I let you go for the same step. My boss. What I had to step we get changed today. All the new, Oh, the thing down is for the Aguleri ushers to comfort and cover the bubble of 1 gate to the back 80. The bubble for myself. And you're hanging with DJ Steve, another banger. DJ Steve is free. Number one. Nekuni tukala imeke tata yana imeke bununu manu o ifo ji adam mo ibota so yan ofoma ezo cha were ezigbo bi settle o maka echi di ime azuwaju ndi igbo ni na woke woki nafa ga woki nafa onya ma wo ne buru mo cha jira ki ebu achikwa onye ngo gwa ndi igbo maka na aki ya di ocha nwere onye oji nke ya ma na-ekwu sometimes na ụmụaka anyị na-eduga ihe na-arụ ọrụ na East ọ dịka egwuregwu mana nwa nwatakịrị nwere ilu ọ bụrụ na ọ ga na-emewe ọfụma ya nwa ya asị biko si hapụ onye a ka ọ naba
Emily Asumaju, I must respect you for that, sir. Ladies and gentlemen, still on this matter, my bar is DJ Steve, number one. Let's roll it before we welcome the Garazi Osha. Osha will talk. As the mayor himself, he came to Denver. Ọba relationship akari alaga ahọ. Ìdókòtì. Ìyí kẹ̀lẹ́sẹ̀ ìbò iṣẹ́ àgbà ìbí yẹn. Ewúrẹ́ mi eré ìlú bí òfu etí ṣe tì ẹ̀ ṣe. Ìjẹ́jẹ́ Denver kí n bá sọ. Ìjẹ́jẹ́ Denver. Mayor. Ladies and gentlemen, that is the number of a dignity of our own time, a dinner and calendar of our own millennium. Permit me to welcome official, the man I know very well. On Apple Dikama, I keep here, on Apple Logan Tani.
the first vice of LSMBL. Ladies and gentlemen, there is the arrival of the Super High Chief, Dr. Ambassador Ikechukwu Edwin Yazuko. There is the Kemwa Nyobi Bulubulu. Okemwa Yidiume, the CEO of the Makoreli Wine. Ogo Baladioma. This will be kept there today. Hello, Mother Bello. I'm not going to become one. I'm going to now is the current president, expressive cabinet club of Nigeria, award-winning, Alessianga. DJ in the Federal Republic of Nigeria, award-winning DJ, number one DJ Steve. Number one. All right, ladies and gentlemen, at this point in time, in the first hour, I want to hand it over to the drummer of this occasion before we troop in the celebrants. Please permit me to hand over to them immediately. The Garazi Usher, please, where are you? Garazi Usher, let's have them as them troop in. Garazi Usher. No.
We greet you because of our ancestors. The God of the God of our Father will greet you. We thank you for our child. We've been expecting this child for so long, and today by your mercy, you have granted us our expectation. We thank you. On my behalf and the behalf of my family and everyone that is here, we thank you. And we say, anyone that is in this place that is expecting a child, like me, or you're expecting a blessing from the Most High,
whether spiritual or financial or physical. With this child that is being dedicated today, we decree you receive your own blessing. I see you receive your own blessings. You will receive your own blessings. We use this child as a point of contact. As we celebrate this child today, celebration will not cease in our house. As we go out today and we go out in celebration, we will continue to celebrate forever and ever. Wait, the musicians, play some musicians. Before and also, let's allow this Dorime people to drop these things, to drop the expensive bottles in their hands, so to come in immediately. Sure. Alright, let's go. I remember the song let's say chuku like this. Oyii, in a tumba. Oyii banana ho. Only the leave Oyii level. Ngwa pachisi e no sa study. Bubu ni this maternity no. One come on a public. You man. Who's doing the maternity? Who's doing the maternity? I want to know how many years?
International flight, what is it like if you don't sweet? Casablanca, Toronto. Let's go. Alone now, in this somewhere bougie. Who are poor man now, but your mind is so busy. Are you telling me that I'm so? What's the chance to make your flow? Are you telling me you're busy than the same flow? Tell me the leading you. We're also very popular. On the this problem, how can you what important? You working money. You working money. Because I got another time, Mr. and Mrs. Emmanuel. Chief and Lolo Emmanuel. For me, these are the number one. The number one. They're going to educate. DJ Steve. For me, these are. I go on occasion for Munchi, see this DJ. See, I see this the name right up and down for speaker. Everywhere, DJ Conchi, DJ Conchi. I made you call a woman here now. That's the number one DJ Steve himself. Of our own time. That is DJ Steve. Steady and sound. Oh, please, at this point in time, please, the committee of friends, we need like 2 people in the temple of arrest now. Failing to do so. Okay, mother, to go down. When even you were like you do a quarter, you might be even a born there. Please, don't try to welcome them. All of us are in friends, and let us be here. That is the point of committee. Because in some of us like that, and all of us together, how we do it. All right, this is the one and the father of this latest celebrant coming in. How can you give us a man to the chief in the last attack? Oh, yeah. Why are you massive? Oh, you don't know my mama, Joe. I'm also going to my mama, Joe. Okay, what you got? That is the arrival of Oyii. Oyii Aguleri. Email to us now. The CEO assistant speakers. Because they are not going to Oyii náà tó pa Aguleri. Okay, see me. You go, man. You go. Okay, see me. You go. I'm not more than okay. How you going to that? Oh, you didn't say so. Let me get that. I
Mmadụ karịrị. Ọ ife kwuru ka a na-eme. Oyii na-atụ mba. Oyii na Aguleri. Elewa Oyii ke ndị na-edubata Oyii nọ n'azụ. Ndị Igba onye nụ na-edu eruola na junction. Ọ ka ọ dị ya dị. Mgbasisi na ebe atọ nọ. Onye nụ na-edu edugo. Bọọlụ zie na ebe a. Otu ka ọ dị. Oyii ọrụ ha ọwụ. Child. Because I want to look at the to go here. Ah? Okay. Oyii na Japan is in Okanagan. But I'm going to get taken on our house of coinage. The celebrity of my time. I didn't see him go. Oh, you might get you both the yeah. All right. Yeah, but I don't know. I made an opening prayer. I don't know. Thank you. How you going? Kind of like you know, yeah. All right. Oyii, kpọrọ ebe gị gaa n'oche ozugbo. Nwaanyị Aga akọgharị alụ. maka ene gị ndị anya ọ dị ka aka ntụtụ adịghị na famili ha. Aka ntụtụ daalụ nụ. Unu ga-echere mgbe ọ ga-echi echichi ọzọ. Oyii kpọrọ oche ka ime na isi ike n'ezigbo omume oru ala eze. Biko before anyị agaba n'iru n'ọnọdụ nke ekpere, enwere one big omission which we want to correct. Ọ bịara to our notice n'obodo Super High Chief Ikechukwu Ezigbo si bụ Eziawa Ancient Kingdom. Ọ bịara to our notice na eze obodo ha na ebe a. He was able to pull his traditional ruler.
in the person of Eze John Onyegozuru Odimegwu, up to Obie of Eze our ancient kingdom, Eze Chikwadro himself, because alongside Ozopri Chief Tedus Ibe, because accompanying Onyeze to the high table, Noyeji microphone will be his subject. Eze Chikwadro, Eze John Onyegozulu Odimegwu, up to be of Ezeawa ancient kingdom. When I mean ancient, Oboro autonomous, I'm talking about an ancient kingdom. They can not took it away over. Guess you wake over there, Obon down, because Ebo no. Now we got an issue back. Ezeawa ancient kingdom. Eze Chikwadro. Eze Mother Abai. Obro to a candidate and then there's any luggage anywhere. Yes, up to here. As in Kim, Kiawe Zenkim, as a Chipwater. Onyes a big well, Onyes a big well, Onyes a big well. Abiko. Gari Kitaboge Kechileke, Baja Sayateme, Nandoaya. In the name of the Father and the Son of the Holy Spirit, amen. Come, O Holy Spirit, fill the heart of the faithful and incline in them the fire of your love. Send forth your spirit that it shall be created, and thy shall renew the face of the earth. Let us pray. O God, who by the light of the Holy Spirit did destroy the heart of the faithful, grant that in the same Holy Spirit we may be truly wise and never reach his consolation to the same Christ our Lord. Amen. You, O Lord, you open our lips and my tongue shall announce your praise. Incline to our edge, O God, O Lord, may haste to help us. Glory be to the Father, to the Son, and to the Holy Spirit. To was in the beginning, is now, and ever shall be, world without end. Our Father who art in heaven, hallowed be your name, your kingdom come, your will be done on earth as it is in heaven. Give us this day our daily bread, and forgive us our trespasses, as we forgive those who trespass against us, and lead us not into temptation, but deliver us from all evil. Amen. Hail Mary, full of grace, the Lord is with you. Blessed are you amongst women, and blessed is the fruit of thy womb, Jesus. Holy Mary, Mother of God, pray for us sinners. All glory be to the Father, to the Son, and to the Holy Spirit. All glory be to the Father, to the Son, and to the Holy Spirit. All glory be to the Father, to the Son, and to the Holy Spirit. Onye bere, onye amamihe, kachile kebu. Onye bere, onye obioma, kotenye kebu. Hallelujah.
Semi Mary le Gotin Fe Bolilanya Moburago. Imeri le Godi Ogen Najonwa. Semi Mary le Gotin Fe Bosa Wanabuko. Imeri le Godi Ogen Najonwa. Ababa Maya Ante Maya Baba. Makogodo Nao Maya Bola. Oma Borano. Piano Maya Bola. Obarandini Lekati. Yabona Zero. Ozumeya. Ibano Wero Yesarayo. Jesus Wahase. Ono Jedi Yamere Badusia. Ndodi Agaba. Tupu Jizọs eweli akanye elu mmiri aghọrọla mmanya ndị mmadụ agbata sonye bụ nwoke a mere ịbọghị ịkọ ya. May it be so in Jesus' name. Amen. Our dependable Lord, we thank you for a day like this. Thank you, Lord. Abba, Father, we thank you for this is the day you have made. We thank you for the life of the little born baby, the newborn baby. Which you have brought to this earth and show her that you have blessed her already from the womb. Yes. Father, we say take glory in the mighty name of Jesus. Yes. We thank you for the life of the parents. We thank you for the life of the mother, the father, which you have been providing for them. We say take glory in the mighty name of Jesus. Yes. Father, we thank you for the life of everybody that has been here today to rejoice with them. Father, we decree that celebration will never cease in our families in the mighty name of Jesus. Father, for after today's celebration, where we have been going and telling, we shall go and succeed to your glory in the mighty name of Jesus. Thank you, Abba Father, for hearing us. For in Jesus' mighty name we pray. In the name of the Father and the Son and the Holy Spirit. Amen. Sini hobia, ibiesi kenga yalo onyeze hama nyayeme. Dear Chairman, I am out there, I must see how they are. Everyone. Oye want to kuna live our kingdom. As one and I oji. They can nice you wemana. Me do reboga, doro kwa reboga, but also beginning. Or but also. For the want of time, Oja Agagawu Tunde Chichinile not here. And Oja Agagawu to Club Unile not here. Because I'm on 90% of Ndineba Bunde Chiri Chichiama Makia. Echichi wara aha for the chain 2, chair 3, chair 4. Like mu 2 on the HN7. We make a chair 2. Echichi akusuzi because I'm not getting it over the house engage. So what we are saying is come no echi ya ze no bosin keta na aha Jesus. Amen. That's a chikwadro. Mmadụ aga abụ wata na n'ogbu. And ụbọchị ọbụla ndị nwe nta ka ha nwe mbọ ọkụ. And ịmụ ọzọ ọbụla wata chiri mgbacha niile dị na anya anwụ ebiere nke onye eze n'ogbu gị. Kwubi okwu n'isi ọjị ka anyị nwee ike ịga n'iru otu o dịrị Jesu. Biko asị m obi dịrị anyị niile ka otito nke Jehova ka o zuo oke n'ime anyị. Ọ dịka ntụ wee jide mkpụrụ ọjị a n'aka dịka onye eze nke ala obodo ezi ala Ancient Kingdom. Ana m ekpe ekpere n'isi nwata nke a mụrụ ọfụ. Ana m ekpe ekpere n'isi nne ya na nna ya. Ana m ayọ Chineke nke pụrụ m ihe niile. Onye nke sị na anyị yọọ na anyị ga-ayọta. Onye sị na anyị kụọ aka n'ụzọ na ọ ga-emeghe ụzọ.
ọ bụ okwu ọnụ ya bụkwa okwu nke mmadụ mmadụ nwee ike ikwugharịpụ mana okwu Chineke bụ ee na amen n'ọnọdụ aka nsi wee guzoro wee na-achọ ka m kwubi okwu n'isi ha wee na-ayọ Chineke nke pụrụ ime ihe niile na ọnọdụ ebere ezinụlọ a na ọ ga-anọnyere ha wee na-aga n'ihu nwata bịara ọfụ Chineke maka ihe okwu wee dobe ya ebe ahụ ihe okwu ekwe ya wee bịaba ebe a na ọ ga-afụ ihe ọma ana ọ fụghị ihe ọma ndị Igbo tụrụ isi na nwa bụ ihe ọma n'ezinụlọ ọ ga-abụrụ ihe ọma kwenye ha na Chineke anyị na-akpọkụ gị n'oge nke awa wee na-asị gị ka mmadụ niile nọ ebe a Jehova ana masị gị chekwaba onye ọbụla ụkwụ anyị ji wee bịa ebe a anyị ga-ejikwa ya wee na-ayọ Chineke nke pụrụ ime ihe niile onweghị onye nọ n'ụwa sị na ya enwe mkpa anyị nwere mkpa wee na-ayọ ihe ọbụla bụ mkpa onye ọbụla bịara ebe a Jehova gboro ya n'aha Jizọs were ọnọdụ anyị nọ n'oge nke awa wee jee onye ọbụla mma onye nwa na-ara ahụ Jehova asị nwa bịara ya onye na-erugbu ụlọ n'obodo ya Jehova asị na onye pụrụ ebe a echi niile bụ Mọnde na ego ọ ga-eji were ụlọ ga-abịara ya onye na-erubara nwaanyị ọ ga-alụ nwaanyị onye ọmụ nwoke na-ara ahụ ọ ga-amụta nke ya onye ọmụ nwaanyị na-ara ahụ ọ ga-amụta nke ya Jehova anụ m ayọ gị ka ị mere onye obere dịka mkpa ya si wee dị nyere anyị aka gozie okwu ọnụ anyị gozie ije ụkwụ anyị gozie omume anyị ka ihe wee dịrị ụmụ gị na mma n'ihi na anyị enweghị ike nke anyị mana ọ bụ gị Jehova na-eme ihe siri ike ka ọ dị nro Jehova ana m ayọ gị mee ka ihe niile nọ ebe a ka mkpa ha niile ka ị gboro ya n'aha Jizọs gboro ha n'aha Jizọs ekpere yọọ n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ amen. onye na-eme mmemme a abụghị iruo na ya dị ebe obi ndị mmadụ bi n'aka nne bi n'aka ikpe enwe ebe a na-aghafu nri enwe ebe a na-aghafu nri atọ to make sure na ihe niile ebutere ebe a na-ebupụta na-eke ya ozugbo ozugbo. Nọmba 2, lee na ihe a m ji n'aka hie ihe ahụ handset nke m lee na akpa akpara m o nwere akpa hie o nwere akpa ebe a nwa akpa ebe a unu etikwere handset unu na-akpa unu etikwere handset unu na-akpa akwa na-adị ebe a very important maka mgbe egwu ga-eseti ebe a na origiridi mgbodomgbodomgbo ichi n'aka elu origiridi onye ọzọ amụ ya ka chiri foonu gị atọ eze n'ụla ka mmadụ ghara imebekwa ọnụ ebe a sị m origiridi imekwe atọ n'ụla ichi n'aka elu nwepụta nke a onye amụ ya ka mụọ foonu gị mmadụ nke na-enwe m iwe foonu ọhụrụ na fụrụ ebe a 2 minutes o sodo ka ọ dị a na-ezu iPhone ahụ ezu iPhone a na-ezuzikwe na ere batrị iche ere skrin dewere gị panel ị na-atara gị ya ike gwụrụ ị na-atara gị panel eregoro batrị na skrin ya my brother awụkwala aseti gị na-akpa na-anọ ihe nwekwa nke nside nwa bụ nwa chaatụ ndị buru ọnụ ọgwụgwọ onye ọbụla achịkị moto bi ebe a nwere moto o buru ya ụnụ ahụ ndị na-agaghị eto ike n'aka ndị ochie ya na-ewotoba ya ebe ọ ga-efe kii jaba mmasị kii Lexus mgbe ị ga na-amasị ụra na ozu ọnụ ohe na-ehu na enwere moto o buru ya ọ gwagoro uche ọnọdụ ya oha ọgwụgwọ onye ọbụla akpara ọpa ndanụ ebe a dị n'ihi ya wụ onye nwere ihe ọ na-arụ Okay, Chief Amnolo. Let ka dị na nwunye na-adị. Ọ nwere ike taa alụgide nwunye ga-eyihe gị. Mmadụ na-awụ oyi ihe ọ. Igo chụigide dị chuchu eyihe ọkpa gị. Iji gote ezigbo famili. Ịbụrụ ka ha ga-eme ekpere na be ha na ọ nwoke na-ebi gị na ekpere maka peace. Bụkwa gị na-abụsi abụ ike. Ọyọ mmemma nwunye anyị nọ n'agha. Anyị na-ekwensu nọ n'agha. Ya ụdị ya wọle ekwensu. Anyị nọ n'agha. Anyị na onye iro nọ n'agha. Kama ego nwunye ga-aka zuo ya oyi.
Thank you. 4 million! I don't know. 4 million going to gone. It will defeat no one in the table. Who might never be able to hear a reader. Upon my own woman that never and I wasn't the one. Why am I going down? Go back out back. I'm going to have one dog and I said, my hand, after all, even in emoji evidence go here. If I know this project, I have good in here. Yes. Because I can have a good in a question to resume. We go make every show now. You really don't pay for Thank you so much.
I just the one that say we can party. Everything young, everything there. Oh shit, I get many girls with them, they come from my way. AJ boys, them they like to throw away. Almost, we just having fun. We won't carry on.
How much is money? It's nothing. How much is money? It's nothing. Balling, balling. Premium or not? Premium or not? Premium or not? Now you know. Now you know. Now you know. Now you know. Oyii.
at this point in time, the great Oro brothers want to come to the stage as they normally do it. Because Obelemomuni nature knows. Before that, we know like a Guamante. Leruquano Yena be a Burefregi, Leruano Yena Butreg in the letter one. Leruquano Yena be a Olu Heritage Brothers, because DJ Steve, let's hear, please use the box. Use one of the box, please. He can't be a ELCC at home. Hello. Again, with them, my father, I have again. Hello. Hello. Great. And because all the whole members should assemble immediately because can I call new the Oyii here? Because thank you very much. Come by come.
I got to give you a weight. You go to the Bureau member. You're here. Please. Pick up DJ. Let's go. Oyii la tumba. Oya wa tukula sawa.
Giving you your confidence. I'm a citizen, you know the internet. I got pictures on the continent. I'm the job agenda. I'm a noise, yeah. Since I've been knocking the fitness, get feeling it. And in the darkness, I could not bring up these feelings. And my head, my neck, my waist. But I still want that. And in the darkness, I want my way. But I still want that. And in the darkness, I want my way. My head, tell me, now we are just one day acting and one day Your girlfriend wanna suck my teeth, but not be that courtesy I be. If I pass smoke, give you a enough pass, let me say don't pass, no last chance. You don't pass, you don't pass, you don't pass. Use good blue flat. She located my location. Sensational body conditioner.